if you are wicked, you are wicked. Inwe obi ọjọọ. Inwere obi ọjọọ. And onye kpochiri ụzọ ya, o si na onye ọzọ kpochiri ụzọ ya. Ịghọtago? If I want amata okwu, share this video. Imechi ụzọ. Okay, look, let me tell you, a lot of people now accuse you. A lot of people now accuse you, a section of people na Nnewi. Na ha ekwe ka mmadụ express ya onwe na ha na-ekwu ọwụlọ ọga ekwugo na ha ji ọchịchị aka ike welaghachi na ha ekwe ka mmadụ kwuo okwu. You have a little opportunity where you can exercise that wisdom. No, you're not a place of authority. Mana, it worse than a dictator. You are worse than a dictator. But you are trying to correct some people that now they take a decision on their own. Now allow people to express their opinion. Now autocratic. You will do worst. You are not even after those people because you want to create any impact. You are after those people because you want to use that power so that you can exercise it. The way. Look at the ordinary WhatsApp group. Ordinary WhatsApp group where people can exercise their freedom of speech according to the opinion they have. Onye kwugharị okwu na WhatsApp group ebe word me iwopie idiriti yeye onye kwugharị okwu iwopie onye kwugharị okwu iwopie onye kwugharị okwu ekwupu ya n'ọkụ kelu ka ọ ya aduzi na ọwụrụzie ngụnwa wole Honorable Echezona Anazodawu mayor. Let me tell you, many of you who are criticizing Honorable Echezona Anazodo, Honorable Echezona Anazodo okono mma times 100 times 1000. Ona hono ha we na agba Ibeto mgbada Nnewi. Ibeto kono mma times 1 million. Times 1 million. And because na God afugo udi obi unu nwere, he can never allow you people to witness the kind of authority in that way because unu ye ebusisi mmadu. Unu ye ebusisi mmadu. Unu ye ebusisi mmadu. Some of you wish you na-enyere unu power to command mmadu ka onwuo, ka onye ahụ nwuo. Ịghọtago? WhatsApp group ka mmadu ye ekwuo obi ye different from nke ahụ I believe na it really because no go admin do in charge of WhatsApp group. Mana na apụta na Facebook, na apụta na ebe niile na asị Echezona Anazodo nka Ketus Ibeto nka onye nka. But any slightest opportunity you were not a place of power and authority, you will abuse it. Imagine somebody feel na because na yana mmadụ with disagreement adugo equal to na onye ha sign go sentence to nyanwenwu. Ịghọtago? Kele ife onye a ya eme na onye a nọrọ in a place of power and authority. Ndị Nnewi muru na anya ịfụnụ ngụnwa iwe ahụ na ya onye Nnewi muru na anya aka nwoje okwu a somebody kwuru osego need ebe a na-ele ọgwụ okwu a very important. Apply nya make use of okwu a before you get yourself involved in okwu ọwụna dapụtara n'obodo. Na ịbịa n'ebe a na-ele ọgwụ na ịbịa n'ihu moto na onwe ndị na-agba acrobatic ebe a mana ịbịazie n'azụ moto ifu ebe a na-ele the actual ọgwụ. Ị nwere ike na ọ na-awọshi acrobatic na enjoy acrobatic but ya manata ife aha na-eme n'azụ moto or something na-play out na Nnewi kịta. So iwuru onye Nnewi na-eme pụtafu ebe maọbụ ndị abụrụ ndị Nnewi a na-atụrụ ụnụ ụga atụchala ụnụ ụga ịpụtazie na comment section. Look, I have told you people, if you want to be reasonable, operate on zero emotion. Look, that you are emotional does not make you right. And I want people to understand. From pillar to post. That does not mean that you are right. It is something I want people to understand. That does not mean that you are right.
Other possible. Ohori iti kani na-etizi na-egbu ogho na-etiwu ogho onye ọwụ na-apụtazie n'ebe afọ ka ị na-eti mkpọsi hey unu na-emewukwo n'onye emewu unu na-emewukwo n'onye emewu and ị na-anya fụ na any leader na-eme ebe mmadụ esi na bịa baa akwa ọ hapụ challenges o ya face take for instance now ifụrụ ife Gọvanọ Soludo lụrụ na duakara ejuwa abatara Nnewi ọwụ na onewere anya kịta Chibuzo Okwudo for your own interest na only chọrọ ịnọ na this broadcast I will advise you to sit down and watch this broadcast in peace. Even if you want to write anything contrary to Ife Nnekwu, argue constructively. If you behave like an animal here, I will block you here. You gotta go. Onye nwelu time ege ọnụ na-akọ ndị nwelu time. You gotta go on them with time. Because as far as so many of you are concerned, you can never have sense. That is the honest truth. You can never have sense. And though onye na-ego nte na rubbish nako, because some of you any reason iji wee disagree with ife na-eme na Nnewi apart from read the mood. Funde na-eti mkpu, na-eti na-akpọ, and apụta a na-use ụbụrụ ụnụ. The first step, an oppressor, the wise. Nya, an oppressor onye aghụghọ na-ebuzo emewo. O buru ụzọ, ọbịa mee people ka people share up with them. That way, also go interest ye. You gotta go. O nweta ha common people, o deceive common people. O dewe say interest ye n'azụ. Some common people aghọta hụ nke a na-akọ. Aghọta hụ nke a na-akọ. Unu anọrụzie na-etiziri ha mkpu. Ịghọtago na-etiziri ha mkpu ha nwa anọrụzie behind. O nwere ife kwuru na nzukọ ọra Nnewi meeting ekwuo na o nwere onye na-edemand 100 million. Ife onye nwere sense dị na comment section nwụọ ije ebe onye ọ na ihe eji oji wee je na onye ahụ ị na-ekwu na na-edemand 100 million na 100 million adụrụ ya too small. After all, no investment everywhere. If I will fail, onye si no nwe sense delu na agwago na out of ego ndị na-alụ ọrụ na Nnewi nọ na an individual anọghị n'onwe ihe na demand na ya enye 100 million enyeze 100 million ọ wụrụzie na ọtọn ndị Umudị na ọzi ton ndị Nnewi. It is enough for you to have sense. Manona, behind all those press conference and the and a hidden interest. You are still trying to justify that interest. And they are manipulating so many people. Not somewhere. Manana mrea jore ngo wanali many kuka maka asịrị na ụkpana na-elu ọkụ n'aha mmanụ ọsị na ahụ amake. O nwere ụfọdụ ife anyị agwa uche na-ekwu iche na-echuche sị ndị agwara m kwuwe ife a nwaanyị na ha ya ekwe ịghọtago na ife a na-atụ ha ụjọ ikwu kere ife o ji wee wụrụ mmụ ka a ya edi ka m bịa na-ekwu ihe minwaanyị onye na-ezi ihe ife ị na-ekwu onye debere ahụ nọ na sọpọtụ wụ n'ife ị na-eme na-ekwu okwu oge ọwụna ọha ekwukata okwu kpọrịa afọ ahụ ị na-akpọ afọ ahụ idebere ahụ na-edu fearless onye dịrị gị ife ahụ ị na-eje ekwu aghara ekwukata okwu maka a na-afụri ebe ndị ahụ na-ekwu okwu ha aghara ekwukata okwu kpọrịa afọ rujeri aka n'afọ ahụ ị na-akpọ ngụnwa na-akpọ afọ na-akwụ n'enu. You gotta go. When everybody is your problem, then you are the problem. Onye ọwụna mebiri your business, onye ọwụna damage your business, then you are the problem. Go and examine yourself. You are the problem. You are the problem. Okay, for Nnewi, aya yekwe ka any people gasala in Nnewi. It's not possible. It's not possible. You gotta go. And we will never allow propaganda to thrive in this town again. Yes, we will never allow propaganda to thrive in this town again. Etokoga ayaputa usa ugagaho. All ndị mmadụ afa n'anya ha afụ eziokwu for ndị chọrọ ifu eziokwu. You must not get everybody.
But when you have majority of people who will sense haka in numbers, it's enough. It's enough. And it's una bagari benine for that got to ife anako iju onye okiri ife ade o ya ghọta no hey na onye dị otu awu a very no na ezigbo mmadụ na chukwu ya gozie na ọ chọrọ ọganilu ndị Nnewi no do very brave why na onye ọnwụ na-achụ akpe why na onye ahụ na-achụ akpe and enwelu every hand na point iji wee gosego na onye ahụ na wakpe ka ọ na-achụ iwere ife nyachisia ụbụrụ jụ na ihe enwe nya na ihe ama kelee ụtụrụ ewu. Take for instance, ọ mmadụ na-ekpobu ahịfịa na Nnewi mbụ, right? Ọ mmadụ na-ekpo ahịfịa na Nnewi for over how many years? Every month enye 12 million from government enye 12 million onalo. If I go for over 20 something years, if I'm not mistaken, I stand to be corrected. What it means is that 12 million per year, per month, into 12 months, we go neko. Into 10 months, I want 120 million. I calculated the other 24. What it means is that now every year, now the said person they buba almost 150 million from Ifeanyi Ubah and Nnewi. API in 4 years make it a one tenor. If you know you buba close to 600 million na any tenor of any government battle here. And you think na anokata napu yo nyaho no nyaho ya do happy. You don't want to reason very well. Ina acho ka ana akporo udude okunono ye. Ina acho ka nde na-eti mkpu. O nwere ka ekwugo nya asị na o nwere ka mmadụ ya esi wee bekarị ya akwa enyi nwaanya amano nya gburie. Ịghọtago? Because ebe a nọ kịta, let's say na moto dakpuru gota. Mpụta si okay si bupụta etu a ebupụta mpụta onye ọzọ pụtazie kwụrụ na-aba si na moto adakpuru moto abụrụ na moto nna interest ga akarịkwa na moto ọgụnụzi o nwere ife do ịmahọ and ọ na-aba mba ahụ chọọ ka ọ na-eprovoke maka ọ mana ọ ya front nwu direct nọ ngụnwa ka ọ nidiri iwuo ka ngụnwa dụka onwere nwa okwu inwelu ka iwee ga-adụ ka nyanwa wee nwee ike wee n'afọ ife ọ na-afọ ọnya wụ the secret do behind ndị Nnewi akwụ n'azụ. Ịghọtago? Because a na-afụ ndị Nnewi na-ekwusi. Ịghọtago? Anyị achọghọ ka akụsa. Ịghọtago? Ịfụ na a na-emezi ka akụsa ahụ na ya ebikwata ọ na-atọzi ndị na-afụ ọkụ ha si oke hey na ife anyị na-eme na ọ na-awọk ndị Nnewi ka anyị nwee n'ụlọ uji ka anyị ndị Nnewi nwe ife. Ịghọtago? Ife ndị Nnewi nwe ife enido me ịkpọrọ ududo oku n'ọnụ iwe ghọta ife a na-ekwu na calculation duru onwe very simple. Mmadụ ya awụ every month achịrị ego chee ya, every year ịgbakọ ya ọwụrụ n'ikpo ego ha azụta n'afịa, every 4 years which is administrative tenure ị na-agụ almost 600 million. Wee nọkata wee kọkata akụkọ wee kwuo oke na ego aha ya abịazi onwelu ka happiness ya esi wee dụ. Number 1. Number 2, onye na ịmana ife Nnewi ji wee dị ebube wa afịa dụ na Nnewi ka Nnewi ji wee dị ebube. O wee nwụrụ na onwere onye ọwụ nya na ha asụ na ndị na-asị onye anọrọ ndị ịmana ihe ọwụ na onwere onye isi afịa ọwụ ngutili ịmana of course o nwere ife anyị eji bịa na-emechiri ọga afịa nọ. Ịghọtago? Anyị eso na ndị na-ekwu n'ime afịa. Ịghọtago? Anyị ka i wee ghọta ife eji lụ chọpụ ọ na-afịọ a na-atụ ụga na-akpọ ego dị n'enu. The only thing na-eji etiri mkpu niile ahụ na-ewepụga aka enwe n'ofe akakwasịgo onye do in charge aka
onwere ozi ọnụ okwu onwere ozi ife na-efepụta ọ ya like ka esi ọkụ ka ọkụ na-agbaghalaghala ka o wee wolu maka ọ ma na ife ahụ na-enweghị iwe aha ife ọ ya apụta dị openly bịakwuo so in other words ọ bịa o je gbakwunye ndị edo ka ha nwere uri nwe okwu ha nwelu eje gbakwunye ha ntị ọdụgwo eje gbakwunye ha n'azụ ewee na-afụ ya ewee na-afụ dị ọkụ na-afụ dị ọkụ another interest the market. We are always in charge of the market. Now, control of the market. Anọrọzi anyị n'aka. Mbiri 1 ọwụlụ 2. Ego ọnụ nke ịtọ na mbido mbụ eji wee poison sha mind anyị gwa anyị o jikwa wee wolo onye nwa wepụtara echezọra wanyị na inyokwa ajụ ese agwaghị nke weziokwu inyo ha ajụ ese agwaghị nke weziokwu inu nke weziokwu iwe malụrị na ife ha na-ekwu uwe asị kama na problem nwo na-enweruri a level playing ground ebe the decision bịalụ neutral without awụghọ interest of onye ahụ ụzọ ife taa ya na ọ na-enọma na ife abịalụ ndebe Okeke no shifo Edmond Okeke wụnya nwelu power na ife ọ na-adụ mma elu na arụ ndebe Okeke no Edmond Okeke nwe power ese no Chidogo Okeke ya eje no Chidubem Okeke ya eje ịghọtara ife a na-agwa wee lụzie a certain time at a particular period ife ahụ wee bịa Geoffrey Okeke na other people wee nwee a level playing ground ebe ọhọzi Edmond Okeke make the decision of onye yeje nọchi anya ndebe Okeke Edmond Okeke ba siwezi ọnwụ ife ọzọ ya adazi achọwụ ọ na-achọsa ebe enwelu existing problem ọ yeje gbakwunye onwe ka e wee gbatuo onye ahụ ndebe Okeke niile kwekọrịtara wee sị ya gaba ya iwuru onye Nnewi ịghọtaghị ife niile a na-ekwu ịma na ya anọrọ na manipulate iwu woluhu a na-agwaghị sweet tongue na-agwaghị ukwu na-atọ ụtọ ị na-ekwe a na-agwaghị ukwu na-atọ ụtọ ị na-ekwe na nọmba 1 ịghọta na problem ahọwụnụ nọ na second tenor na-ekwuru 3 years ọ na-ekwu 4 years na problem wụ na ndị na-ebe ahụ aha serve interest of somebody or group of people na ọ wụrụlị na ndị na-ebe ahụ wu ndị nọdụrụ ya nọrọ at the service of a particular person or group of people, you will not even hear any problem at all. So before isolu mmadụ na pursue an agenda, you should be able to know if onye ahụ emule achieve. Ọwụ na ịma the end point or end result onye ahụ na-achọ ka achieve. Stay clear ka ị ghara inye aka wee fiwe a monster nwere ike destroy you. Yes, ọ dụka ebe inye elu onye ilo gị aka nụọ ọgụ wee je nụta egbe ọ ya-eji wee gbuo. Yes, fen na-ekwu ife a weche ịghọta because na you can't be crying more than the bereaved. Or draw possible. You can't be crying more than the bereaved. Bem ka abịala ohi. Ngụ onye na-etisi mkpukpu ike o nwere interest inwere bem. Isaida na ife ahụ onye ohi bịa zuru na ife ahụ dụrụ mkpa. Nya be nke abịala ohi. Meanwhile, mụnwa abịala ohi be masị go o chukwu nọngo na amamife iji nga ebe ọ masị n'ụlọ na ya ewolu megbuo onwe m ebe m anọghị n'ụlọ. Accept gom na ife bịara n'aka oke ngụnwa kwechili ị na-aba ị nwere interest na ife ahụ onye ohi ahụ bịa zuru be m. Ị nwere interest na ife ahụ onye ohi ahụ bịa zuru be m. It is not a rocket science. It is not a rocket science. Ife nji ekwu ife ahụ na ndị Nnewi oge anyị eji wee mara ife enugo anyị mabụ ife ka anyị ghara ikwezi
ekonite an agenda ekukola anyị niile tuwi na ye ekukola anyị niile tuwi na ye. Can you know the gospel according to St. Luke more than St. Luke himself? Nya enwere gospel according to St. Luke. Nya gospel awo St. Luke delu this gospel. Can go walu yo fuma. Gospel a wo St. Luke delu this gospel. Ewe na agbagazi ife do na this gospel St. Luke delu. Nya St. Luke de this gospel. Ewe na agbagazi airoze na agbaga na the meaning of ife St. Luke de na gospel. St. Luke no onwe ye o nwere ike ọwụ no St. Luke, St. Barnabas na St. Michael wo ha nyeru St. Luke. Nya St. Barnabas na St. Michael nye St. Luke aka we de that gospel. St. Luke na St. Barnabas nya St. Barnabas na St. Michael na St. Luke no onwe ye nde ọwụ ha delu gospel we na agwago no kwo na ife awu ife ha delu na gospel. Can you know ife delu na that gospel more than St. Luke, St. Barnabas and St. Michael who delu ye there? It is a simple arithmetic. It is a simple arithmetic. Arinze Chukwu Emeka, if I need for you one more comment, you will be off. I will leave you to take that decision. One alone, one only can chol. There that one comment. Hey, what I go? Any room people who are not intelligent because if you continue to listen to what people are talking. Okwefuka Governor Soludo si wee pụta wee kulisia mark ya demolition ndị mmadụ na-eti n'ebe Governor Soludo egbu ayo ohezbo gọvanọ ọ ya ata afụfụ okurisi ebe niile wee ghara anyị dobu duakari juwe ọwọwụ na Governor Soludo na-ege ntị na ife ahụ ndị mmadụ na-akọ development ahụ ya bịa olo nyabịa ka ji anyị wee ruo taa nyabịa ka ji anyị wee ruo taa. So when you begin to look at those people, you cannot take any step or take any decision that will be progressive. Let me tell you, as a matter of fact, I want you to you can never get any atom of truth from onya. Man, if you do bold enough or that they talk too much, one focus on if onya who oh go to onye ni the right. Onya nwere ike kwudo da do okwu ihe ji wee nweta point tension na ebe onye ni because onye na-ebe na-eti woye ka ịkwa the future ka ọ na-ebe already o blackmail go do na emotionally. Ise da ni na-eti azi anya ọ ni na-ege ntị n'ife niile ọ na-agọsị ụmụmo ọkọ wido ka nwụọ ajadu ka nwụọ onye na nya ọ makwu na ananya na ọgaranya na-aza aha na ya ọ na-agụsịrị ego anadi m hapụrụ mo ọkwọsọsọ gono ebe ka m na-afụ ego njije gbata ọzọ ọkwa na nna eji abụrụ akpụ nji enye ụmụ m nri o ọkwa na nna eji egbu akwụ ọkwa na nna eji akpala onugbu wee na-azụ ụmụ m ọ na-agụsịrị ego ife niile ahụ ọ na-agụrị n'ọnụ ya ewu ka ife niile ahụ wee na-akụ n'obi ka ị na-asị yayi na ọgaranya ajọkwọrọ njọ anabịa nwere ike n'eziokwu ọ wụrụ big man nwana. So ichekwu anyị ka nọ in the world where when you cry the loudest, it will get you justice. It will onwe you. Justice can only be one. Ọtọ unu inu. Ịghọtago? Justice can only be one. Ọtọ unu inu. So let us have peace na Nnewi. Mgbana na-anya ka njụ ka m gwakanerugo ofe illustration ka i wee ghọta. Onye serego wee jụọ ọrụ na broadcast mmiri nya wee sịgo na ife ọwụ na go na nwanne zọgidolu ife ọwụ na go na mmadụ zọgidolu oke ife ọwụ na inyelu mmadụ aka wee na-azọ o wee luo to the point ebe ọbara mmadụ ya agafu ewee zụta datin ọwụ na igbo ife gbafere ọsọ interest of ndị
chọrọ ka ọbara mmadụ baa ya dọ genuine. Onweghị ezigbo ife ị na-azọ n'ụwa iya like ka ile a bad foundation or ka kpatalụ ụmụ nwaanyị na-abụji wee na-azọ nwa. Network mana share this video. So kpatalụ ụmụ nwaanyị na-abụ ji wee na-azọ nwa. Wee bịa n'ihu King Solomon wee nedo ụmụ nwaanyị na-abụ aha anya. Onye akwuo onye ekwu onye ntụ akịta esi ekwu ife adọ na Nnewi. I want to tell you how you are going to know the people who are intentional, the people who have good mind, the people who are actually right when talking about a particular matter. You know people who are objective, who have the mind to develop and to build, and those with mind to destroy and to scatter. King Solomon, just like Ifeanyi has on Nnewi. King Solomon, when they cut up mother na abua, unya na-ekwu, and if I nwa, ufu onye nwenu nwa. Uwe si okay, ka mmadụ godu ebumnobi mmadụ na abua n'ebe nwatakịrị ya na-azọ nọ. Na onya na ha chọrọ ịzụ nwa azọ ka ọ dụrụ nwa na mma. Ka a chọrọ azọta nwa ka adolie ye. Ka a chọrọ ya azọta nwa ka ewerie wee mesie onye nke ọzọ ike. Maka na onye ọwụ na chọrọ ọzọta nwa ka ọ dụrụ nwa mma. Wunye nwe nwa. Mana onye chọrọ ọzọta nwa ka o gbuo nwa ma ọ ka o were nwa wee mee anọdatị nwa ka o si wee dụ. Na onye ahụ nya nwe nwa because ọ bụrụ nya chịrị nwa na ọ ya enwe good intention n'ebe nwa nọ. King Solomon wee gwa ha okay n'ebe ọ wụ n'olugo n'ụdị a na efe awụ mma na ya atụkwasa nwa mma ka eyi ụzọ ebua onye awolu nka onye ewolu nka. Nwaanyị nwe nwa, nwaanyị ahụ nya nwe nwa wee sị mba ahụ na aka ma ya egbuwe nwa ya ụzọ ebua. Nwaanyị eni kpọrọ ma nwa ya doro ya ndụ. Nke ahụ nya nwe nwa wee sị biko si gbuwa ya ụzọ ebua nye nke ka gbanụ m egbuwa na nyanwụ nwa ụzọ ebua wolo nke nwụrụ anwụnye ka ife ọ ya eji eme. Either ways oge ya na revenge ọ chọrọ ebe enyi o nwetara ife ọ chọrọ. Let us take it to ife na-eme na Nnewi. 2 quarters with the people aligned to those 2 quarters. Because the people who are crying the loudest are not even from Nnewi. I want you to know. The people who are blowing the trumpet, ndị chọrọ ka mmadụ nwụọ, ndị chọrọ ka egbuo mmadụ, ndị chọrọ ka amapụ mmadụ isi. Nya ndị dị willing ka ha bụrụ aka ọbala. Abụrụ ndị Nnewi. Ị na-ege m ntị? Ndị Nnewi genuinely n'obi ha aghọtaghị they are believing that this is ife ekwulu. And if I suppose you know more like onye na-azọ nke ye before badina jigase wee nya ndị nwelu ulterior motive, ndị chọrọ ịchụ ọbọ, ndị chọrọ ka egbuo ma laa n'iyi, ndị chọrọ get revenge, ndị na-achọ ka ha cover ife ha luzuru, ndị chọrọ ka ha nọrọ in charge so they can prove a point. Wee infiltrate ye n'okwudo na Nnewi iji wee gosi ndị dị destructive, people who are not intentional about Nnewi, people who don't want the best interest of Nnewi. Ndị ahụ na-akụ ekwe ọnwụ na mmadụ ga-anwụrịrị na Nnewi before wee nweta ife ha na-achọ. Etu nwata nwaanyị ji wee si were mma gburu ya nwa ebu ado because nye because no wulu need intentional about Nnewi. Ya sorry, ya say na ife a na ya aghafulu ya ọbala. Yes, your goal should be at the end of the day nya wuru ife ya eme ka obodo a dụ na mma, ka obodo a nọrọ n'udo.
n'obodo a nọrụ n'udo and onye na-achọ ka ọ nwụọ ife a wee wụrụ somebody ma na ya na Nnewi ịmakwu nọọ ya obodo ya dụka ebe a gbara ọsọ agha ya obodo ya ba into mourning. And you said you love Igwe Nnewi more than all of us. Igwe Nnewi just to see at his almost 90-something years. Come on, the late distinguished Senator Patrick Ifeanyi Ubah declare only 3 days fasting and prayer. We mourn an illustrious Nnewi son. Happily, you said you love Igwe. Ishokwa ki Igwe nolukwa kwa ndo. We mourn another illustrious son of Nnewi. Ishoskonuru Igwe ndo. Ishoskonuru Igwe ndo. Mkono wevi nwoke ahụ nwere ike ịnụ obi ekolopia. Ise na love ya. Ise na fight for him. Ijekwu ga ego na ekpa nkata ọgbago na nchọka onye anwụọ. Yes. Because Igwe Nnewi ya agbago kama his subject dị etu a ya anwụ biko ife nwanu do onweghị nna chọrọ ka ọ nọrọ ndụ ka a na-eli isisi ụmụ ya. Mana ngụnwa for the sake of ife ahụ ị na-azọ ịchọrọ ka onye ọhụrụ na nwụsịsị ya. In fact, you don't even, it do so hardened, it do so evil that even your immediate blood, you can't even help to brag that they can all die, that you don't care. For King Solomon like you, and for Jesus Christ that has no sin like you, to lay your hand on Ife Nazo. Ndị Nnewi, ndị Igbo, ka anyị mụrụ anya, ihe ejizi because of na mmadụ na-azụ ana esi ka erosion daa na ana ahụ gbuwa ya ụzọ bụa ọhọ ngụ nwa ana ahụ ọwụrụ ngụ nwa ana ahụ ihe achọ ka onwe ife ya abịa mebi ana ahụ maka ịma uru ana ahụ ya barụgo and ịma afụfụ ịtalụ bifo iwe secure ana ahụ. Onye ọnwụ na dupu iche ka ife ọjọọ mee onye ahụ ezigbo mmadụ. Onye ahụ, let me tell you, onye ahụ abụrụ ezigbo mmadụ. I am saying this. All people na-achọ their different interests. Some of them are just angry for nothing. Somebody just chọọ ka ọ fụrụ isi na o ji wee na-ewesa iwe. O je manufacture ofe ife o bụghị ihe. O manufacture ofe ife ọ kọrọ ebu iwe ife aha na-ewezi ihe. Ọ na-akpazi agwa ka onye abụrụ ọnụ maka onwe ndị na-akpa agwa ka onye abụrụ ọnụ because onye abụghị ọnụ enweghị ike ịnọkata nọrọ do proud na-ekwu na mmadụ nwụrụ na mmadụ ya anwụ na-anya isi na-enye ụfọdụ ndị ọ na-enye date na-enye ndị ọ na-enye date sọghọ ya ebi onye ka ewe ịdụ pure ka white ya ebe a na-acha ịdụ pure imetabụghị nke ya egbughu ọhe ndị go na ha na-eme ife ji wee wụrụ na candidate ya anwụ ụkpana na-elekwu n'ọkụ n'aha mmanụ ọ sị na ahụ amake some people do too devilish. Be careful about people you were dealing with. When the devils incarnate. The only thing is that our God is all-knowing God. So that kind of power, those people are sure. God will deny them that power. God will allow them. God will allow them. Kahanolo ne biyeriaka. Ka ha wee nwee ike na-etebosi onwe ha ya ọnọ nso elu aka onweghị otu mkpụrụ onye Nnewi chi ya asịghị ka ibe eto nwụọ. Onweghị onye Nnewi chi nwere ike ịgwaghị ka ibe eto nwụọ. I can tell you, I can bet you. Onweghị onye Nnewi chi nwere ike ime ma ọ wụ obi Nnewi chi ijekwue jụọ ya one on one ọ ya agwaghị no. Nwaanyị onye ji wee chọ ka o nwee ọbala nwa afọ Nnewi ya agafu maka na anazọ gụrụ ka a na-azọ. The only people ya asị ka mmadụ nwụọ ndị nwere a deadly interest and they cannot do anything. They can stop at nothing to achieve that motive ha chọrọ. Yes, ha ya kwụsị at nothing
unless na ha achieve ife ha chọrọ, and ikwelu ka ha golugu ha bịa ha sweet tongue ọlụgụ kọlụ ife ha ya akọlụgụ daa na ndị awa ọpresọ na ndị a na-eme nke a na ndị a jikwa eme nke a o jikwa wee megunu ha sweet tongue ghọwuogu present ya onwe ha ka savior ka ha wụ. mana iwuru savior ekwuru m ife na program mme yesterday sego ịfụkata igwe n'anya jee na palasi igwe gosi anyị moto niile igwe Nnewi na-agba kedu nke ibirie ndị niile ahụ ị na-akọ ọnụ na-asị na ha disrespectri igwe na ha mere nke a iru obi igwe enwere ike igosi ofu moto ha batagoro bụ igwe kelee ebe nke odo iru obi igwe anyị egosigo projekti ha lụrụ bụ igwe iru obi igwe anyị egosigo one or two things ha meru to honor igwe. Obodo ahụ Nnewi ịkpagharị ya na Nnewi a ihe afụrịrị strategically ife ha dewelu to build the image of Nnewi. Nzukọ ọra Nnewi a na-afịa afịọ ihe afụgo support ha nyegoro nzukọ ọra Nnewi ka o wee kwụrụ local government ya na-ewu ewu ihe afụ na ife ha nyere local government ya ka o wee nọrọ ihe ade ewolu senefro. You have all the resources. You have all the resources to do all this. Ọwụ na inweghị ego ọ dịsị ka okwu ka nhapụzie ndị ejekolu ha wụrụ instrument a na-eyuzu fa ha nọrọ na manipulate ha ọ na-acha acha n'isi. You are fearless. You are fearless. You are fearless. Ole jiri kịta agbawa left right and center left right and center. Ịghọtago ole jiri ịghọtago agbaghị iwe. Why can't you do what is right? Are you more Nnewi man like than us? You are Obala Nnewi na agba n'ime you. And the worst part of region recruit a lot of people innocently. Unu nyelu people aka na abasinya soro ha na anu ogu ka ha wee zọta territory ha luzuru. Apigolu ngie odugboro one. Na number 1 na ọwụrụ na ndị na-ekwu ife a wụrụ na echezo na wụ candidate ha wụrụ na ọha wepụtara echezo na etu o si wuru ikekwo na ha chọrọ ka ọwụ ha ya ewepụta ndị ya ejere ụmụ di m na ihe anụ onufa echezo na chọgodi nọta ihe ezi ya anụ onufa because na interest ha n'obodo awụ Nnewi do secured. O wee wuruzieri na gọvanọ ji ọnụ ewe kwuo local government to in charge of Ikpo Ifia, do in charge of so many things. O wee charge interest niile ahụ ka a na-achọ ka a na-apịchisi ka a na-secure. O nwere ife ọzọ, nothing else. O nwerekwa another thing ọgwụ interest ya wụ ife a chọrọ ka a na-secure. Ejekolugu isoro bịa na anụ ọgụ 12 million every year. Ị na-enweta 10,000 n'ime. Ị na-enweta 2,000 n'ime. Onwere nke na-abaghị akpa. Mmadụ ji wee luzu ye. I wee wụrụ an instrument a eji wee je n'ụwa ọgụ ya. Ka echezo na pụọ. Ka another person ya agbagota. Ikekwe ka ọ wụrụ onye ya nọ na good book onye a. Egwechakwa onye kwuru okwu na nzukọ ọra Nnewi ọ sịghị eji mkpachakọ nsị egbe agba adaka. Iwụrụ ọgaranya ị na-eme ka ọgaranya nọ. Iwụrụ ọgaranya ụfọdụ ife enweghị isi ma nke ihe eji wee sị boys ha nọrọ ọfụma ishiri ọkpa ga wine. Ishiri ọkpa ga wine. Ishiri ọkpa ga wine. Nwere ụfọdụ ife owuzi boys ka ya eji esetụlụọ mana ebe owu na 16,000 ya esi wee pụta eje ma ya aka dị ọntụ a ka esi adụ mmụọ richa. Una na-akpụzi onye n'ọdụ ka nna n'obodo a esizie from faction Ifeanyi Ubah ekopụta okwu. Yes, ọ wụrụ na onye a na-ekwu na ya na Ifeanyi nwere okwu ọ personal problem dụrụ ha. At the end of the day, Senator Ifeanyi Ubah anọrọzie. May God bless his soul. And it's not as if na ndị a na-ekwu ife a celebrate dụrụ ya mgbe ọ nọ ndụ. It's not as if na ụfọdụ ndị a na-ekwu ife a na ha afụka ya n'anya. Some of them so wee
put something on the internet today. If you browse it, it will show you. Is that even love? Emari forma hiye melu nyanando. Fkolnkeni na akuna zienu na akutu mbonya hano he. Especially maybe so we contribute to problem onya hunwelu. Maybe so we contribute to problem onya hunwelu mbono ndo. Then ikpocha ife ahụ n'ihu onye ahụ mgbe ọ nọ ndụ ọnwụọ gbagharịwa tiwezie mkpu o wee wuruzie n'ọfụ uwe wute uwe aghụghọ dị a ewepụ afa Senator Ifeanyi Ubah n'ife a na-ekwu ọ ebe m na-eje ịghọtakwa ebe m na-eje ife a ifụkwara afa ala Senator Ifeanyi Ubah a ga-ewepụ ya n'ife a na-ekwu onwe ife kọnsta nụrụ ya n'ife a na-ekwu ebe Chukwu ụzọ a ga-ewepụ afa n'ife a na-ekwu. Yes, a ga-ewepụ afa n'ife a na-ekwu because that love is not genuine. That love is from the heart. If our emergency love achọ ka ewere wee pepụ onye ọzọ ka ewere wee gwa the other person nekwo. So a ga-ewepụgodo afa late Senator Ifeanyi Ubah n'ife a na-ekwu. Ịghọtago ọ n'iso na ndị ya awụ a na-eme na tension ọhọm Eziokwu ka ya anụ, you will hear the truth. Ọ eziokwu ahụ ya eme ka isi n'oru wee pụọ. Ịpụta isolu ọgaranya jere protect business interest ya. Pịa 12 million into 12 months. Pịa ya into 4 administrative years na-emeki up political 4 term. Ka ife nwoke ibegu na-ewole eti na-akpa. Ịgwazie m na olu zuoye na joy ya adụ na kpuo n'ime afịa o nwere ike ọ wụrụ nọ ndị na-ekwu ife anọ in charge ha amarugo ka esi ele shop na-eri ego n'ime afịa ọnya ka eji weje calculate shop local government collaborate with traders wee lụọ ndị nwe shop wụkọrọ shop ọnya ka eji weje collaborate ya maluma because na how it used ha ma etu o si adụ ha ma etu esi eri ego na-eke ego dị n'ime afịa. They know. Yes, now ha ma ego etu esi eri ego dị n'ime afịa ha ka ụmalụ because n'ife adọ na mbụ eme iwe kwụsịsịa ndị ahụ ọnụ n'ala kwụsịa ha ọnụ n'ala fiosịsịa ha ọnụ n'ala different places gbajie ha aka afụzie issue of Nnewi and the tenor rotation ejezie maka owu aka na ndị na-azọ nyawu ife na Nnewi jefụcha gọvanọ na kpụrụ onwe ha a na-ekwuso na edisobere igwe Nnewi chefuzie na achọzi ka akwado igwe Nnewi ka igwe Nnewi gbawazie gọọmenti mgba ọ ife achọzi nya na gọvanọ kwuru na ife aka ọ chọrọ hapụzie weda na mmadụ influence ya rome mana the fact is that na governor who is the government kwuru na ife aka ọ chọrọ achọziri ka incite igwe against the governor ka igwe na governor clash ya nke akọje na-ebu igwe anyị oburu ịghọtago aghụghọ emergency ndị agha igwe unu ekwe na ka ewolu unu wee kụsa obodo anyị nọ na unu ekwe na ka ewolu unu wee kụsa obodo anyị nọ na asịrị ndị ana akpọlite ndị ana gụnụ ihe eji aka ugbu for the mere fact that nation ka mmadụ nwụọ onweghị any of your intentions ma consider pure mụnwa wezugo na agwa gị and if you want to reason it that way ịyajụ onwe kedu ife dị ife ha na-eme eji wee chọọ ka celebrate ya na mmadụ nwụrụ. Ibeto nwelu a lot of businesses ije na Ibeto petrochemical industry enwe multiple ndị Nnewi anyị na-alụ ebe a. Ije na Ibeto bank enwere many ndị be anyị na-alụ ebe a. Ije na Ibeto seaport enwere many of ndị be anyị na-alụ ebe a. Ije na Ibeto tank farm enwere many of ndị be anyị na-alụ ebe a.
ije na many facilities ibeto nwelu nationwide. Enwelu so many ndị Nnewi na-alụ ebe a. We talk about 100, 200, 300 of drivers na-anya trucks and mini trucks and everything, engineers and all what not. Enwere a lot of ndị be anyị na-alụ ebe a. Mmadụ wee nenechi ife niile. We are not even talking about families that are benefiting today. Ka mụ na mmadụ zalụ call onye a wee gwa mụ na as far back as mgbe I jeru Bishop Uzodike eso na pioneer members Bishop Uzodike mecha ọbata. We are talking about ife melu anyị nwa balo 1999. Ha nwa should be maybe 2001 or 2002 set n'ọgụlụ akwụkwọ na Bishop Uzodike mgbe ahụ ịma na afie as school ndị parents ha nwere ego. A lot of ndị parents ha enweghị ego bịara ya ma a na onwelu uncle ha nwere ego kwụrụ ha ụgwọ akwụkwọ ebe a. Because na ife Bishop Uzodike na-akwụ mgbe ahụ emepelie ọ ife school no school ndị nwere ego. Mana o kwuru na ọ gụchasịchala akwụkwọ from JS1 to final scholarship by Omeka nne. Etu ọkwa ka many other people so we enjoy go akwụkwọ under his scholarship scheme. Go to university. A lot of people will set you up in a business and they be afia. And they be afia. The story of a life of late Senator Patrick Ifeanyi Ubah is a testimony to even what I'm talking about. So, in a chief na e gwam no nwere ife Nnewi na azọ ihe eji wee sị ka onye duka onye anwụọ. Ai, alaptapụnụ m onwe m. Pele. Okay. So, ọwụlụ na ụnụ na-anụ ife m na-ekwu. Ọnụ na-anụ ife m na-ekwu. Mmadụ deelu m yes. Mmadụ deelu m yes. Kedu ebe esi emu ite ife azụ? Amasịkwa m ife mmel. Ọnụ na-anụ ife m na-ekwu. Mmadụ deelu m yes. Biko, ọnụ na-anụ ife m na-ekwu. Mmadụ deelu m yes. ọnụ na ife na-ekwu mmadụ deelu m yes. Okay. The voice is loud. Okay, yes. So, okay, you get the point. Iwe nenechi ife niile. We are not talking about people who are benefiting in different okoli okosisi ojinolo. Ụmụnnu na-ebekọnụ n'enwe. Ọgaranya ọkwọrị omume ka a na-eme. Na mmadụ wori ọga eji ọnụ efu awụ ọga. Ịghọtago na mmadụ wụ ọga eji ọnụ efu awụ ọga. O nwere ife mele ọga ahụ ji wee wụrụ ọga. We are not talking about domestic staffs. Inenecha ife ahụ wee gwa m na o nwere ife ị na-azọ na Nnewi ya. Ihe ji wee sị ka Nnewi ịmakwa mgbe Senator Ifeanyi Ubah nwụrụ makwa a lot of people doka their life and hope adugo shattered mgbe Senator Ifeanyi Ubah nwụrụ. Hello? Bịago ka iwe oke moto ahụ ka ịgbaghe ya ebi onye ahụ agwa. Ịghọtago? Ị na-enechi ife niile ahụ ese m na o nwere ife ị na-azụ na Nnewi a do equal to life onye a na-agwa if on it wicked. Okay, can you be able to fit or can you be able to fill in that gap? Na ọ na-achọ onye ahụ achọ.
What can you do compared to ife onye ahụ na-eme? Iji wee firuo na o nwere ife a na-azọ azọ gbaghe ibi ya kwa chirikwo kiyo ma na-apụchigo nke ịghọtago. Kedu ife dị ife ahụ ife iruru na-azọ iji wee firuo na Nnewi ya eluzu onye dị otu a eluzuzie ye ka gụnụ wee mezie no reason onye nunu iwe ife na-akọwa ife niile ahụ ka i wee malụ na ndị na-ekwu ife a na-ekwu ya to your best interest. They are desperate about something, and that is why even if they bring down a mountain, provided na fa nwetara ife ha na-achọ, they don't even care. Hey, will not their soul azụ. They are intentional and desperate about ife fa na-achọ. I can never be part of that nonsense. Mwa wezugo na agwa gị ịchọ kwuo na-ebigo 100 million etara ka ya akwata bịa pịam ikwucha ya kpata etara ya apịam no ezugo ị na-eti mkpu ka ị na-eti nkụ ka mma bịa tiri mkpunu ịghọtago ezu ka ị na-eti mkpu ka ị na-eti ịlọfuru Nnewi mana and you want to come and correct ezugo na ezugo na etisa video niile na-eme maka ilo niile adụghọ na Nnewi a jee na wọọlụ gosi m ebe ichiari ya ọkwa ịchọ ka Nnewi dị mma ịchọ ka Nnewi maa mma Nnewi ịlọfụ ka video niile anyị na-eme ma mgbe gọvanọ bịara Nnewi kwuo na Nnewi ahụ akwụ tax a na-eme video na-apịa ma video niile emerụ na ilo niile dị na Nnewi a nke New Road a nke Orie Agbọ ife niile dosbin adụ na ugwu akpati ozu na-ekwusi nsi ka ekpo mention it. I have said quite a lot of things about development of Nnewi. Enwekwara other pages na-promote kwa Nnewi na-ekwu a lot of things about Nnewi. Gosi m otu mkpụrụ ebe isi agorie ka ụfọdụ si na page gị wee fụ ya you love Nnewi. Mkpụgharị ha ọnụ ị na-eti side na ma ekwe ka emotion mụ override my sense of reasoning. Oge ọ na ọgaranya mere onwe ya oje ozi nyoo ife ahụ ọ na-eme. Oge ọ na ọgaranya meziri onwe ya oje ozi nyoo ife ahụ ọ na-eme. Ọgaranya n'ọlụ na ọ na-ewe n'iwe n'ọkwa interruption ka na-enwe ebe ahụ. Interruption ka na-enwe ebe a. Okay. But I believe that we are back. Are we back? Why are you not back on air? Even that we are back. Okay. Let us continue. So you got hello. Are we back? Oga, when you forgot you will Oga. You want to go? Na ọwụ na ife iluru na ife awụ onwe ka eze onwe ka ọ gasị eme n'ife nunu afụrụ na agụnụ ụgụnụ iburuzie ya n'isi nwanne acrobatic ka ịchọ ka iwere anyị na-agba ịghọtago gosi anyị ọgwụ aha na-ele n'azụ moto anyị chọrọ ịma ọgwụ aha na-ele n'azụ moto nwa onye wee ịghọtago nwa onye wee an average Nnewi man supposed to you cannot cry more than the bereaved. And will interest. And they could go interest bidoro from the beginning of this tenure administration process that led to the emergence of this administration. A budget and interest there. Ga business interest. Yes, ga market interest. Ga and many other things. And where are you expecting nothing to do the same? The answer is no. Hence, agajiwe na adabo konkwo. Okeke na Okafọ bulie n'isi. Okeke na Okafọ bulie n'isi. Okay, Okeke na Okafọ
Kedu ife unu te na alụbe Jeremiah unu ji wee jeburu kesi nwa Jeremiah n'isi debe Jeremiah n'isi mgbe nwa Jeremiah drop from school unu ejekwuru ụgwọ akwụkwọ mgbe diọkpala mụchala afịa na-achị ijeme biznes unu eje bidoro ya biznes mgbe mbize na-achị iburu be ha unu eje lụrụ ha mbize be ha na-achị itikpo etikpọ unu eje rụgharịrị ihu unu all of a sudden i develop emergency love for family Jeremiah o nwere ife ị na-achọ be ha ịchọghị ịgwa anyị rocket science you need rocket science to show you what I'm talking about ife na-eme na Nnewi ịgwa ajụ buru ya n'isi ka e wee sizie n'iwu onye Umudin na ịsọpọtụ ndị Umudin ekpe ndị ama ha bụ acrobatic a na-agba nwanne achọrọ m ibi ebe a na-ele ọgwụ a ka m malụke n'ọgwụ a na-ele ife ọ na-ana onye ụnụ na-ana a na-akpọ ya nwụọ na omere ogono ije na local gọọmenti a fire service dị ebe a edere boldly written by donated by Ibeto Seaport and Terminal boldly written afịfịa niile ahụ ị na-ekpo a na-enyewu 12 million every month the same ome ka m na-ewepụtara ego si local gọọmenti jeenu gori ife unu ya eje ekpo ahịfịa free of charge don't give me 1 naira ọchọọsị ebe a na-enyewu 12 million enwee misunderstanding ka enwe adjustment ikweho ewesi okay thank you very much for the work so far God bless you Ibeto show mgbe ahụ o wetara ego anye local gọọmenti si je gote ife ọchọ ọgwa ha weruzienụ Mr. Okafor tie ebe ahụ every month na-enyeziri ya 4 million yes every month nye ya 4 million ma ọ every month na-ewetaziri m 4 million or 5 million it is still better than 12 million but no wonunu we are not talking about many other support security wise many other support etu a ka ọgaranya si eme ife even the same thing a na-eme at the moment a na-ekwu enubụghị onye ọwụ na-emere onwe ife ọ na-emere onwe na-ejere onwe ife ọ na-ejere onwe ọkwọrị osiarị ndị ọzọ na-agba ka ọ gbarụ nke wụrụ wahala onye isi nụrụ na ife awụ 1 year si na 2 years ọkwọ na ebe nnọ wee nọrọ ahead of you wụ na mmụnwa na-ekwu na 2 years na ebe ekwu ebe akpara nkata na ịnọ he o place him ahead of you in that particular matter until then all different opinion ka mụ na nwere onwe ka nsi wee wụrụ a problem ịghọtago and ọ wụrụzie na gọvanọ ka ọ dụrụ i decide ọ na gọvanọ kpọzie m mma gwa ife m believe no nyawo the actual ife sad enough if governor chose to believe me and not you or fault m why n'ime ha onwe ka ị nọrọ in a position where governor can hear from you so God will place him in advantage position over you ọ bụrụ m umeru Chukwu umerie ịghọtago mụ na ahụ na ha azọ position ochie ngwa na ochie awụ ebe a ka ọ ya adụ esi m mba na ochie ya ada ebe ochie ada ebe o nwere ike decision okay ka m nwelu na Mr. Okeke na Mr. Okafor na azọ position ebe ochie ya adụ anụrụ m awụ mmụ ka ọ dụrụ decide ebe ochie ya adụ Mr. Okeke wee sị na ochie a wụ position ebe a ka ọ ya adụ Mr. Okafor sị mba na ebe a ndeberie ka ọ ya adụ ewesizi oke ụbọchị mbụ ebubatara ochie ebe a kelee ebe ekwuru ochie a ya adụ o wee wụrụ na Mr. Okafor do advantage the more than you wee wụrụ na ọ nọ na room a ụbọchị ebubatara ochie number 1 ọ nọrọgodo na ahead of you nke onwe advantage na ọ ya agbanye igba osiari ọgba osiari then ọ ya agakwa fọdụ agbakwa m osiari number 1 2 o wee wụrụ na when it comes to inwe value or inwe trust or inwe confidence na mụ ka kwa nwe confidence n'ebe Mr.
Okafor nọ nya wolu na Mr. Okafor wunya na ebe a mgbe ebubatara ya ịghọtago nya kwuru na ebe a ka ọ ya adụ nya ka nka nwe confidence n'ebe ọ nọ inwego opinion ṅụ nya nwenwego opinion nye mụnwa wee bataruo wee si ụnụ donu kelee ebe ochie anyị adụdụ Mr. Okeke si ezugo nọ ya dị ebe a Mr. Okafor si m ezugo na ebe a ka ọ ya adụ oke kelee ebe edewere ochie a n'ụtụtụ mbụ Mr. Okeke si mba n'ọdụ ebe a Mr. Okafor nọ hia kwuo n'ọdụ ebe a I have to now use my own discretion to say between Mr. Okeke and Okafor na mụ ka nwee confidence n'ebe Mr. Okafor na Mr. Okafor nwere convincing something o ji wee kwu na ife awa ebe a ka ọ ya adụ based on the fact that na obviously na between ya na Mr. Okeke nọ nyanwa na ebe a mgbe ebubatara ochie at first so therefore na mụnwa ezugo nwee the final say na-ekwu na ochie a wee ebe a ka ọ ya adụ iburuzie akụkọ baa n'obodo no Mr. Okafor melu nke a mee nke a mee is it my fault? I merely express my opinion, exercise my right to my opinion the same way ngonwa si wee exercising to your opinion. We all gave reasons why we are standing on our different opinion. The governor who has the final say chose to believe the word of Onyochori believe. So what is the big deal there? Ana agbagharị. Ichi gosi na ewu ga eme ife iji wụrụ ọga na ọga nwere ife eji akpọ ya ọga. Ọga nwere ife eji akpọ ya ọga. Mgbọrọgwụ ka mgbọrọgwụ ọlụọ ọhọm kwurie. Ịghọtago ọhọm kwurie ọbịa horizon mmadụ ya ejinwu. Horizon mmadụ ya ejinwu ka na-ekwu. It's not a reason kpatalụ mmadụ ya eji wee nwụ. O nwere ka okwu si eme ọdụ karịa n'obodo eje kpọọ okenye. Ndị young ones nọkwa nwere ike actually ha ma na-abịa na omenala Nnewi na-esikwu na etu eme na-esikwu na otu eme ọ ife ha nụrụ mana enwere ike je kpọzie ri okenye pụta ọsị ụnụ ha nwa mụ na ụnụ na-arị ekwutekwo nnie mana ụnụ ekwutechaghị n'ọkwụ na-etu a unu eberivuo nke ahụ okenye ahụ kwulu ọ ife eji enwe okenye n'obodo ọha den okenye ahụ unu okwutere mmakwute njọ unu enwego confidence in him ọha based on the fact that na unu ma na onye abụkwo na unu ụzọ wee sibe ite ọ bụrụzie na ọ ghọgburu unu ọnya na ndị mmụọ ọnya na Chukwu ka ọ dụlụ very simple. So ekwena ka isoro na ndị agha ekolu wee tisa Nnewi a mara na ndị na-afụ ọja ahụ nwekwara ife ha na-emekwu mme ka e wee fisha ọja ọkwa anyị nwa a na-ekwu na egobiri anyị egobi anyị nwa a na-ekwu na anyị na-eti mkpu ịghọtago ọkwa anyị nwa maka na ife iru ụfọ ezugo edu fearless na-ekwu okwu na mba olugo na nke a fearless ahụ pụọ ezugo onye eziokwu atụbana m ụga kịta mana eziokwu ahụ nnarị ekwu mgbe ahụ ị na-ekwu ime ha na onwe ndị ọ na-ahụ otu a na-ezugo eki ahụ sendị ha mgbe ahụ o ruzie kịta ịchọọ ka m were because of na m kwuo okwu igoru adụ ponchod eweruzie m maka mfụzie ife mma ekwu asị na m agha ekwu because of gonu ka m wee mekwata gị more so ebe mmali ọgwụ ha na-ele. I don't need anybody to tell me. I don't need anybody to tell me. So na anything na-ekwu uwo ekwena ka isoro na ndị agha ekolu. You cannot blackmail anybody. If you want to be object in this life, look beyond tears. Ọ bụrụ ịbịa na comment section mgbe ị chọọ ịkọwa ọnụ sụwa ọfọ sụcha ọfọ onwe oke na-asụrụ ọfọ bife sụwa ọfọ ahụ ihe na-eri anya mmalụ na ife ị na-ekwu idu gị WhatsApp group nkịtị WhatsApp group ahụ enweghị ife benefit na ọrị meseji ka a na flood na ife amụ eti picture download na phone oge ọwụ na m ekpuchakọtara memory phone a na-ekpocha nke nji eme vida ọkwọrị
ọkwa narị anyị ụfọdụ biko on adị agụ, meaning na it is still maka every now and then message a na-edisturb memory phone ga na-eju. Ordinary WhatsApp ka ọ ya wee express your opinion ṅụ ewepụgo iti ife alike ho delete ye. Somebody do that brutal, somebody adoro that lenient is coming to challenge the authority not on top. You want to come and say, okay, enye power okay ji busia mmadu. Okwifuru okekwe ahụ ị na-akpọ enye quarter of power okekwe ahụ nwere ibusia mmadu inwero power. If you will power uno go for WhatsApp group go tiri mmadu na nya little advantage inwelu. Onye kwugharị ọnụ fia ekwupịa n'ọkụ, onye kwugharị ọnụ fia ekwupịa n'ọkụ. Maluzie ka ọ ya adụ na ịnọrụ in the position of okekwe na ịkpọ gọọmenti na nke nnukwu ya aza, ịkpọ gọọmenti na nke obere aza. Police station ọ na-drive na convoy go bata a na-egbuchalụ ndị custom dọrọ a na-egbuchalụ president na-achị obodo amanịnọ. Maluzie ka ọ ya adụ na inwe that power ide decide ya na ọnụ ruru iwu n'okwu na Nnewi n'ikwu obi okwu na Nnewi a na-aya ege ntị igbusia mmadụ ofeke mmalụ ọgwụ mmadụ agwụ. Because na onye mmadụ ha nọ ka esi abụ kaịka ya awụ ọjị i decide one day anwụ nya nchọrọ ịgba mkpọna na ebe a bụ onye mkpọna na ọmụ mkpọna na mma gbanie nya nchọ je mkpọta onye mkpọna na gwe bido n'ihu geeti mee ebe a sogido mkpọna na Louis Akabụ amụghị mkpọna na ahụ ọkụ ha hụ ọsọkwa onye bụ 1000 mkpọna na ha ya gbagbado. Ịghọtago onye mmadụ ha ka esi ekechi mgbele kechi ọkụkọ kpọnye ọkụkọ ike elu o dictate ndị ya nwụ chọwa ndị ya nwụ chọwa ndị a ya enye ultimatum. Ịhọwụ chukwu those people they are more advantaged than you. Ha ka nọrọ in advantage of him do and undo, yet they allowed you ị na-ekwu ife ị na-ekwu. Mana mmadụ ibe ukwugharịzi okwu na WhatsApp group ịkwụpụ ya n'ọkụ ma ọ wee barị ya mbacha ọnụ ya gụọ ya iyi gbe na okwukwa ya ọzọ. So I want in the Nnewi to actually look at the behavior of people who claim na ha love lono. They are not lenient enough. They are not lenient enough. Yes. Lack of patriotism. Lack of patriotism. They are the people who are telling you that they love Nnewi. Ịnọrọ na-ama ọkwa ọnwụ n'isi nwanne gị isi n'iwe ezigbo mmadụ. Onye ọwụna na-support wodo as wicked and rooted as you. Devil kwuru o nwere ndị ya kwue n'azụ. O nwere emissaries. Onye ala na Nnewi nwere onye ala dụ na Nnobi. Onye ala nọ na Nnobi na onye ala nọ na Nnewi meet they share the same thought alike. Yes, they will share the same thought alike. So in case if onye ahụ ka ọ na-awere afụ ndị kwue n'azụ ma ndị na-asọpọt isi ka ị ka mmadụ esi asọpọt onye alafu onye ala ibe ịnọrọ ha na-akpa nkata ifukwe ha egbe ogbi na-akpa nkata ma ọnwụ ndị kpuru isi na akọrọ na communicate ọdụ kpọwa ọdụ egolu. So ada na-asị na onwekwara ndị na-asọpọt ife ahụ ọ na-ekwu those people wu ndị dụka ọdụ kpọwa ọdụ egolu. Ị na-emekwa na ịbịara ịzọ Nnewi azọ ịchọrọ ọganiru Nnewi mana ị nọ na-ewu isi mmadụ ibe ka ọ nwụọ na-ama ọkwa. Imagine na ọ bụrụ na the power of life and death dụ n'aka onye kwugharị okwu na Nnewi gbuo ya ma ọ bụ onye ahụ ị narị akpa oke ekwe ekwugo nya mbụ ewee sị vụrụrụ mgba ewuru n'oke ekwe oke ekwe awụrụgo onye a iwuru n'oke ekwe wee wụrụ ịnidrozi ije chi na mgbele ọkpa enunu ịnidrozi ịbụ kaikai wụọ ọjị gba mgbọnana ịtụtụrụ fonu sukele ebe a
ịkpọ IG of police gbara na Abuja ozugbo echi niile polisi ya bata Nnewi ayelu 500 ewepụta 500 million mee kesi ya nwanwụ. O nwere ụfọdụ ndị ọgaranya ya ekwebịa zọsef onye ọhụrụ ya consider that ma eje wepụta ego nji azụ afịa bịa na-enye gị kelu economic onye abụgodo ocheke kelu economic value ị nwere n'ebe ọ nọ. nya na-agwa gị na o nwere onye chọziri ịdụda brutal etu because sọsọ ịchịna mgbele ọkpa enu ka ịma china oke ọkpụkpa dọwa ya ife were ife fịa n'ọnụ kechisi akpati ozu je na-adọba n'ilo ti mkpọna na mma na nchọ kịta eje m chọọ onye mkpọna na kwụọ ya ụgwọ 1000 usobe ọkpụ na eze niile a mkpọna na ebe niile ọ na-ada ọ dapụkwa ọ na-ada nya ọ ya rie enughi igwe mmiri nya ọ ya dọtụ mmiri oge mkpọna na 100 gbara n'ọkpụ na eze mmiri ya ezo na n'ọkpụ na eze agwa m ọnụ na ndị mmụọ anarụ gaja nya ịwụ nkụta enweghị eze mana ịta mmadụ na-aga ụgwọ ifuri nke ahụ nwere eze ị nwere ike ịta mmadụ ọpụta opechagharị ọdụ ya hapụrụ ife ahụ jewara marụzie ka ọ ya adụ. That is why you can never taste power. That is why you can never taste power. So onye sego ibe eto mekwo gono jigara ime egbe anya bịa na mma eje gosi ihe ebe onye agala amụmụọ ya jezie gosego onwere nothing. You are trying to cover an agenda which we already know, an agenda, an empire collapse. They would the captains of that empire never gonna do because never I'm no self. Only for the video on a mecha na post na page ma somebody almost ezugo if you and if I repeat it again. Mana ine ife o wee wụrụ na ndị go na ha na-eme ife n'ihi na-eme ife dị ọjọọ ndị ha kọrọ nwe otu ọda. It is to their advantage. Ọ na to their advantage. Ị na-ekwu na so and so person nwụrụ ha ya akpọ sị eji owu na ọnwụ mmadụ egwu wifo ị na-ekwu mana ọkwa ifụrụ nke ọnwa si ebe ahụ pụtaba ọdọ mma ekwuzina emechi ọnụ ị na-ekwu ya ịghọtago because na ịgbawa n'egwu ịghọtago nya dibịa gbaalụghị n'afa nya agbaalụghị ya n'afa ya asị mba dibịa gbaalụghị n'afa na Sọnde gara aga ya adụka Sọnde ahụ ihe ekwe ịghọtago ihe ekwe ewee wuo ọkpa n'ala iwe fụ na ọkụkọ niile ị na-eje ego na Nnobi ọkụkọ niile ị na-eje ego n'afịa ewu niile ị na-eje ịfụ na ife niile agwụ ego ka ị na-west ego ka ị na-west ịghọtago ego ka ị na-west ọwọkụ mmụọ niile ahụ esi na ha na-agwa gị okwu nwere onye na-agwa gị okwu ajọ obi gị ife na-agwa gị okwu onye nwere ajọ obi osukele ana sọsọ ife ọjọọ ya da abịa n'obi ọzọ sị na nwere mmụọ na-agwa mmụọ na-agwa gị okwu ezigbo mmụọ nọ na Nnewi. We never want ana Nnewi to be desecrated by ọbala nwafọ Nnewi. Yes, nwụọ ezigbota mmụọ nwere ike ikwe ka ọbala nwafọ Nnewi agafuo nwafọ Nnewi egbughị mmadụ o jeho zuru ife mmadụ ị na-achọ ka ọbala agafuo na ana mmụọ nwụrụ na-agwa gị ife awa ajọ obi gị oluk onye nwere ajọ obi sukele etu a sọsọ ife ọjọọ o ya eme mmadụ ka ọ ya dachọ evil thought ya dabie n'isi evil thought isi ya na-enwe ọkụ mmụọ na-agwa gị okwu mmụọ ziri gị ọlụ mmụọ nọ na ana Nnewi isi edo gbusichaa na mmadụ mmụọ ya eji wee je kpọpụta gwa bịa gbusiwa mmadụ na Nnewi isi edo ọkwa nwe ọsọ mmadụ dị nchaji of edo Nnewi n'ọdụ ka central alụsị okwu Nnewi nwelu ogbusisigo mmadụ isi edo onwekwa ori agbata obi edo obi edo onwekwa ori agbata obi onwekwa ori ụmụnna ya na ndị mmadụ ọ narị akụkọ ọnụ na ụmụnna ya na ndị mmadụ ọ narị akụkọ ọnụ n'ilo ọ narị ayọkwu mmadụ ife onye ahụ agwa mmemme ogbusisi na mmadụ
kele ebe mmụọ nọ na Nnewi, kele mmụọ nọ na Nnewi akpọrọ okwu ife ahụ gwara na o nyere pawa gụgbusisiba ndị Nnewi, onye kwugharị okwu gụgbuo onye, onye kwugharị okwu gụgbuo onye. Sị Nnewi ezigbo mmadụ, a na-achọ ezigbo mmadụ achọ. Ezigbo mmadụ wee atị ha afụrụ iwe ezigbo mmadụ. No, Nnewi wụ the pride of Igbo land, kama na o nwere evil eggs nọ na Nnewi hụrụ ntutu taa. Enwere ndị mere Ebube Nnewi ji wee dụ akwụmekwu okwu ndị zara ya n'afa. No, ndị wụ the actual glory of Nnewi. Idonobegu wee sị na onye wuzi ọkpụ tọrọ ọkpụ. Emem video kwuo tuo me ka nne adreesị Nnewi, mmadụ bịa ruo ebe ahụ, mpụ nwa ọbanchi enweghị nke ọma ka na-awụ ahụ n'afọ n'afọ. Adreesị ya ndị ka ọwụ na adreesị ndị Uruagụ. Wee jụọ sị onye mmanụ na Nnewi, onye mmanụ na Nnewi, nwa onye mmanụ na Nnewi o, ma ndị onye a na-ekwu ife a ọ maghị onye ụma n'ime onye ọwụ. And many of you mana ifụbụghị one on one, o nwere ike ọsọ na foto ka ị na-afụ ya, mana ifụbụghị ijele life etu a ụsọ na ihe afụ ijele life etu a akpata oyi awụgodo na ahụ iwe ma nọ n'ihu nnukwu mmọnwụ ka ị nọ, ha agbaghị ya ka o wee wụrụ. Ịghọtago dị na-agwakwaghị ife ahụ ị na-emefukwa ya. Ebube ebunye anyị Ebube abakwa ha na amalụ nọ nnukwu mmọnwụ ka ha nọ na ka anya na ha nọ n'ihu. Ọsọ na Nnewi ka a na-eji oke ekwe were akụ akụkụ, and because na ife ya emekata onye Nnewi o wee kpọọ onye nwanne ma o wee sizie ma na ife ahụ o jigolo ịnụ ọfọ jeela ha n'ọfọ. Ọsọ na Nnewi ka anyị atụtụrụ ọgaranya na-akọri ome ọnọdụ na-ene anya na-amụ amụ. Onye eme na Ukpo, onye eme na Oraifite, onye eme na Ishi, onye eme na so many obodo gbara ya okirikiri. Yes, ịchọ ije jụọ jee na Abuja, jee na prison yard, efu ndị nọcha dị ya for over 10-15 years n'ụmụ obodo ụfọdụ nwegasịrị ka o si wee dụ. Mana ọsọ na Nnewi ka ihe ada akwụchiri ọgaranya ụzọ si na moto eritu ị na-atụ ya aka n'ihu, ọ na-amụghị amụ ọsọ n'obodo a ka ọ na-eme, because a na-emezie ọtụzie too obvious. Yotago ọtụzie too obvious. Yeah? So na mmechakọrọ program a na-eme kịta ekwekwo ka ekolugwu brain wudie onye ọnwụ na-adụ intentional chọlụ ka ọganiru Nnewi do, mana ọ gwaziri na ife ahụ ọ na-azọ ọwụ ka eme ife ka ọ dụ right. Onye ahụ enweghị ike ịchọ ka o nwee ife tọrọ atọ na Nnewi a ya emebi wee achieve that thing. Ọ ya achọ ka achieve ye na ahụ zuru ezu, mana onye nwere personal interest or do desperate to achieve, Nnewi niile atikpọcha manya achieve that thing ọ chọghị ịma. So weruzie aka ahụ na-ene ndị na-achụ ndị asịrị na ọchịchị dụfa n'aka, meaning na ha ji power. They have not done anything to harm you. They have never threatened, or rather ngụ na-emeki up story, ngụ na-achụ onwe gị, ngụ na-akọrọ, ngụ na-ebe onwe gị, na ndị na-ekwu na ha na-eme ife chọọ ime ife ha emeghị ife ozugbo. Ịghọtago? Ịghọta? Achị imeghị ife, o meghị ife ozugbo na oyezokwe onye ahụ yezezo wee meghị ife, ọyịpụ megụnụ. So na n'ihi na na-agba ọsọ mgbe onweghị onye na-achụghị, ị na-atị na onwere onye na-achụghị, mgbe dị men ọsọ ya achụghị ya fụdebe ịgbajere. Ịghọta ife na-agwa, mgbe dị men ọsọ yara achụ igwe na-eme na-agụ ọrụ obodo gbapụta ya afụ agụ. Ụbọchị dị men agụ bịalụ ọkwa otikwara mkpu ka ọrụ obodo gbapụta, ọrụ obodo sịkwa na ọkụrụ omekwana ka o si eme. So ịlahụcha ụlọ esi na na-achọ ka egbuo, ejikwa wee encounter ahụ na nlọ, ejikwa wee chọọ ka the day you enwe that actual encounter, you won't even and onye ị na-emeri na onye ọwụ chọkwa ime ife onye emekwe ka coward, onye eme ka coward. Ana m ajụ gị ajụjụ,
werukene mata ya asa eze akụ na-enye mkpọtụ everyday ọkpụrụ evangelist Ebuka Obi of Zion n'ọnụ, ọkpụrụ akụ Zion n'ọnụ, ọkpụrụ onye a n'ọnụ, ọsị na ụbọchị a ya emeghị ife a si gbuo mmadụ. Ụbọchị a bịalụ n'ụlọ ụka na mkpọ ọbịa buru ihe oji mes ọ bụ polisi gbajie ofu onye ọkpa. Ụbọchị ahụ ka ife ahụ ọ na-achọsi isi melu mbefelu maka onye nkụ na-eje n'idighị ize ezo onidighị ize ezo ka ị ka wọdụ bifo o wee mee ife ọ chọrọ ime. Taa egwu ịkpọzi Zion na ịkpọ Ebuka na-atụ ya kama ọ ya akpọzi Ebuka ọsọ nwa bebi virgin. Mana oge mbụ ọ na-akwụ n'elu onwere ife dụkwanụ ka ofe eji ọgụ eji ọfọ anụ mmadụ zara ya. O nwere my cousin na-aza ọgụ eji ọfọ. Ị na-anụ ọgụ jide ọfọ ị ka nọrọ na a safer side. Ọnụ mgbe ị ada achọ mmadụ okwu ị na-ana afọ mmadụ ị na-akọrọ bishi juru gị ọnụ, ị na-ana afọ mmadụ ị na-akọrọ bishi juru n'ọnụ. Ọ wee dazi iwu gọọmenti, for instance gọọmenti abịa ọgụ ị ya agwa gọọmenti na onwe ife ha ya eme. Nke a wụrụ iwu gọọmenti ka ị darụ nụ, iwu gọọmenti ka ị dara. Onye awụ na ịvụnụ ntu ahụ esi eme na akwụkwọ nsọ constitution anyị si etu ahụ dụ, even the laws of the land anyị sikwa etu ahụ wee dụ. Eji sị na ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. So iji ọfọ wuo ide eme ife in accordance with the law, we ide eme ife etu akwụkwọ nsọ si. 3 of them na center na 110 which is gonna ụrụ anamaga n'oke aha azọ uji. Ọtaghị ife na-agwa anamaga n'oke ọha azọ uji. So ị na-erezi false alarm onwe ife ya eme isi na-emere ife ị na-eme ndị mmadụ a na-asị na ịdụ strong na-esika na egwu aha atụghị ị na-eme oke ka m na-agwa ekwekwana ka dis scavengers recruit oghu. Iwe onye Nnewi wụrụ onye Ụmụdị nwere onye Uruagụ mana iko onye Nnewi chi were ebe akwa. Obi Nnewi ndị Chief Bennett nga ọ na-adị na Obi Nnewi chi nọ wee mee vidio maka Nnewi chi ịpụ na nzukọ ọra Nnewi na ha ya ejezi meeting nzukọ ọra. For now they never said no because of tenor rotation. They said another thing. Onye suspension of secretary. Exactly. They never said no because of tenor rotation no na Nnewi. They never said no because of Bono. Ha nyere reason specifically no because of suspension of secretary nzukọ ọra Nnewi. Mana ndị na-afụ alam na-afụ kwe ọkwa ndị Nnewi chekwugo na ha ya abịa afịa ọrụ ha na-asọpọtụrụ fa. Ke reason good na father agba bọọlụ n'ofu post. You just want to capitalize on that fracas to achieve that evil plan and that agenda. So ị na-agbakọ fuel na-agba ya ọkụ ka ọkụ na-enwu. These people ma the reason kpatalụ ha ji wee nwe their reservations or ha ji wee do aggrieved. But you are in a buying up go post ọhụrụ na efuna. Ndị Nnewi chi abịa n'afịa ọlụ. Ndị Nnewi chi agba n'afịa ọlụ. Ha emere nka. After all, hapụ Nnewi chi ka ha jee tọnụ ha. Iwu onye Nnewi chi. Iwu onye Nnewi chi. Ị bịara ịzọ local government election. Can you cry more than the bereaved? Ka wee sizie na after all na yes awụ m onye Ụmụdị mana hapụ mana ahụ anyị mụ ife mana ahụ. Awụ m onye Ụmụdị mana hapụ mana ahụ na anyị mụ ife mana ahụ. Mana ahụ ọgwụ a na-ele n'azụ moto. Awụ m onye Ụmụdị nwa acrobatic a na-agba n'ihu moto. Anyị mụ anya elele mara anya anọrọ anọ. So ijekwo solu ndị na-agba mgba ka ha protect ya their business empire. Na-agba mgba niile achọkwa ka Nnewi dị mma. Ya sị na ịma eziokwu. Agwago ngụ the simple thing say na onye ha na-akpọ na onye chọrọ imebi Nnewi. Onye ha sịrị na onye awọ ga-ekwugo
onye ha sịrị hụ n'ọnya na-achọ ka o mebie Nnewi anaghị afịakọsi ego dị na Nnewi na ndị sịrị hụ na ha chọrọ ka azụ Nnewi ndụ na ha erijugo afọ na for over how many years na 12 million naira na-esi na Nnewi a na-aba pocket bank account ha every month and not that go on for over 20 years if I'm not mistaken. Yeah, so now in 4 years we are talking about close to 600 million. N'oge ha accept was the new condition ewe na-apụ ha eye na onye ha na-asịzi n'ọnya woge ekwugo na onye ha na-asịzi n'ọnya na-ebuke ego na Nnewi na onye ha na-asịzi n'ọnya na-emebi Nnewi maila aka na pocket ya wepụta ego nye local government gwa jeenu golu ifunu ya eji ekwa ifia na Nnewi ka a na-ekpuchasị ifia do na Nnewi. This is a clear indication na onye a wụ business ka ọ na-emelu maka a na-ekwu okwu ndị na-ewere ife na Nnewi. Jee gosi m ofu ebe gosi m one single place onye ahụ siri ewere ego asịgo teaching hospital jee na teaching hospital ịmakwa eziokwu mana ịchọ teaching hospital bụkwa federal. It has nothing to do with state and local government. It has nothing to do with state and the local government. Mananda unde no grounded eba. Dari mafia biashie for over 31 years, close to 31 years to 30 years. Haye kwenye yaba. Haye kuta ebonyo oye jipo. Enyo na nsi enu ewogari yago. Ane eri, ane ebuba. Enyo na potosi uno olijuru afọ. Mu business do na Nnewi ibe to ye ti n'anya ka ọ na-enweta 12 million ne. Ọ dịrọ possible. O wori onye ya ofu onye na business ya abịa. Mu business do na Nnewi a ibe to nwere ike ije se every month ọ na-enweta 12 million. Every month ọ na-enweta 15 million. Owolo anya jeti ne. No ji agwọ gono. Gụrụ ji agwọ. Kama o ya eme ya owolo mmadụ ti n'ebe a na onye ahụ esidukwa n'ebe a wụrụ mmadụ ka wee gachie n'ọlụ ọ na-emeghepụzi ọnụ na-ekwu ndị bịara ekposa Nnewi ndị na-ezu Nnewi ohi gbakene m etu ndị ahụ si eri ego na Nnewi a onye ọnwụna ma etu unu si eri ego n'obodo a unu na-eri malụ na-erie anyị adakwa ekwu okwu na-agbachafe ya okirikiri mana eziokwu si etu adụ alụwa chọpụ na nkwọ lụwa chọpụ na chọpụ na nkwọ lụcha chọpụ na nkwọ atụrụ ụga n'elu mana aba n'ime afịafụ elekwa elegharị ya elekwa ebe a na-amapụ na-ele a na-eke ego na pọketị na-ebugharị ego wee wuruzie nke arụrụ dị transparent ijenu n'ime afọ ije jụọ ndị nọ na chọpụ ajụjụ mmadụ n'ife ha ya azaghị. Do you need anybody to explain to you? Jenny ma fi je jolu nde no na chop ajụjụ mara ife aya gwa mana ha ncha niile na-ebelu ma ndị traders akwa even akwa dey exist anywhere. Agenda, interest. Common people ka dey koru were anụ ọgụ a. Apụta agba imekwo na onye egbu ogo na-ekwo ibekapụ na-ebe. Itikapụ akwa na-eti mkpu. Ọ na ha narị amụrụ amụ. Inari ebe ha narị aṅụrụ champagne na aṅụrụ nkwụ si na-ekwu okooko a ịghọtago fa chọgara oke echezọ na pụọga ka etinye onye nke ha ka ha nọchikwa adjustkwa ịfụkwanụ na ife niile ome ka nna gori ndị local gọọmenti ha ji ekwa ifịa na egburu ha nchaje dọmpụọ rorukwa out trọk ahụ dọbasịkwa ndị nke ha nanụwakwa ego ahụ again. After all, state government ewere na-ekpu ifia nyefee local government n'aka, so they won't even need to go to Oka to go and bid for it. What the only thing they needed is onye nke ha nọ na local government that contract shigatakwa immediately. Ha enwekwa automatic control to nkwọ ịghọtago
then that ebe ahụ enwere okwu at first na-ekwu ozi ka ozi ha nwa ya make decision ị ma na ha nọkwalugo unu nọrọ na accuse onye aka edo ọcha unu nọrọ ana accuse onye aka edo ọcha ojikwa wee wepụta echezọra ihe agwa onwe gị eziokwu kịta na ụmụ di na ahụ n'onye a na-ekwu wepụtara echezọra ya agwa onwe gị ka ọ nọọ n'ihu ka ọ nọme ya agwa onwe gị eziokwu na echezọra na kịta awụ ibe eto wepụtara ya agwa onwe gị nya eziokwu ihe nne gwa onwe gị n'aka nwaanyị ji nọrọ a na-atụ ụga niile ahụ mechie ọnụ ịkọlụ ha ndị atọ ọ ga-agwa ha no na ọ yere ife a bụrụ ife mere na ife a dịghị nọkwa na ome na ife ahụ ife mere ịghọtago emechi ọnụ ife a na-emebisi n'obodo white wash ya gị ikwelu many of them became emergency lover of Ifeanyi Ubah sọsọ m na-achọ ka anụsi ibe eto ọgụ efuzi Ifeanyi Ubah n'anya n'ọnwụ onye n'iji ọnụ ukwu n'ọnya ahụ the highest debtor na onwe hoziri ego ncha ncha na ego niile o nwere n'ụwa awụ ego ji n'ụgwọ kwuo a lot of things about him the same person ka ị pụtakwaziri kịta wụrụkwazie an advocate nyere onye ahụ obi dị nke ji ọfọ I'm protecting my own interest ihe akpọnụ the interest na ọ ka mkpụba ife na Nnewi ihe akpọnụ interest m na ọ ka mgbe ife na Nnewi wu interest m ka eso mụ na-azụ afịa n'ime nkwọ ka m wee mara interest m ọhụrụ enwere candidate for local government ndị niile a na-ekwu nwe gbadoro interest niile enweghị ndị interest enweghị onye nwere nchọrọ ka ọ wụrụ local government chairman ọ bịa wụrụ na mụ chọrọ ịzọ adụbụghị nre dikịta ọwụ echi niile ka ọ wụrụ mụ ya dịkwa ife na Nnewi no na ka anyị ji ọnụ nwe anyị ajụjụ na ọwụ ka ọ wụrụzie na mma adazi ekpe ifia na Nnewi no na ọ dịrọ possible so kere interest dị ife ahụ nwere ka m wee ghọta obi ndị ife ọ na-emụwa amụ ife ọ na-asa anụ gị ọfụma emụwa amụ gwanụ m achọrọ nke ịgwa m interest ya maka ndị akpọrọ afọ agwagoghị interest ha nya ndị na-ekwu maka ya agwagoghị gị interest ha ifu ekiri ya so gwazie m interest nke nka mmarụ ajụkwana m ndị sịrị na ibe eto nka gwakwa m interest ibe eto ka mmarụ kere interest ya I want to know ụfọdụ anọkọta na-asị o jikwa wee chọọ ka ọ wụrụzi igwe ka ọ nara igwe nonsense story cock and bull story ịghọtago cock and bull story cock and bull story ka ọ wụrụzi igwe ịghọtago ka ọ wụrụzi igwe a na-atụsụ ụga Patrick gbana ha akpọnụ na fonu now you try calling me to inform me gbana ha akpọnụ na fonu now ịghọtago o gwa ka ha gbọnụ na fonu o so ịghọtago ife a na-ekwu so a na-atụrụ ụga niile a ma n'eziokwu maka na ọsọsọ eziokwu ya emeghị ka ị pụọ n'oru ha sịgo na ibe eto mere ife a na Nnewi gwa ha kele interest ya agụsịara gụsịgo na interest ya isi hei na ọkwụ n'eziokwu asịgo na ndị nke a mere ife a ajụọ okere interest ya agụsịa nụrụ ha interest ya nụnụ iwe marụzie
ebe ife megidozelu ruo nke na mmadụ ya anwụ na ịmụhụ na ife ahụ jọziri ezigbota njọ ya na mmadụ ya anwụziri sọsọ manya wụrụ na that interest bịara into accomplishment ịmụhụ na ife a na-eme enwe na ka o si wedo. So onye eluo obodo ile ya egwu eze ya ọnụ abịa mebi ime emotional blackmail abịa hụ mmụ ka ọ yawo ịpụta imezie nọ ngo owu freedom fighter ọwụzi idemezi ahụ na-ewu freedom fighter iwee bịa kolo ụbụlụma iwee bịa ekwe nnọọkụ ekwe nnọọkụ ọwụ ịzọtazie wee ife ya na-azụ ịgwa mkpowa ifịa n'uru agụ mkpụta 6 million mụ wolu tu wotara ụfọ ọnụ nya nọ ife niile ahụkwa a na-etikwa na mmiri ịghọtara a na-eti na mmiri. So ndị Nnewi ka anyị mụrụ anya let us toe the path of peace and progress. Let us toe the path of peace and progress. Enough is enough. Gbalagbala na-eme ofele oke ọwụrụ ala. Gbalagbala na-eme ofele oke ọwụrụ ala. This is Ezugo. Ka ụbọchị taa maala anyị mma. Kachifonu.